Efro, ọ bụrụ na ndị chọọchị mere ife a Matias Ezeaku mee na Matias Ezeaku abụrụ ndị chọọchị n'ọnụ, ọ bụrụ na pastọ, ọ bụ bishọp, ọ bụ reverend fada mere this type of thing Matias Ezeaku mee na Matias Ezeaku abụrụ fa n'ọnụ. Watch this wheelbarrow ka Matias Ezeaku lesiri anya gotere ndị church member. Yes, out of wickedness ka Matias Ezeaku lesiri anya goro wheelbarrow gotere ndị church member. Because ọ bụrụ na ndị Christian mere ya, ọ bụ ndị church nọ. Watch thousands of ndị omenala bụ eziokwu na ndụ, ndị elderly men oge achọrọ ezigbo business ka fa mewe, oge mepere shop ka fa bido a very good business. Matias Ezeaku ọ bụrụ na wheelbarrow ka o gotere all these agadi nwoke ma agadi nwaanyị ka fa na-akwa. Yes, because us not let us go back to our roots. Na-azụ onwe ma this type of fruit ịkwa baro ọfụrụ keke na pepe oge gotere ndị church member bụ sefa papa ọ mama na this keke na pepe buru na manage, ọ bụrụ wheelbarrow ka ọ bụ lesiri anya gotere ndị church member. This man agba Matias Ezeaku obi tara ezigbo mmiri, obi tara mmiri. Watch good na this video no na afụ na ya video ya because enwe fọdụ ndị ekwu ọ bụrụ ndị Christian bịara na-ehele ya na-eto ya otu esi eto ọ bụrụ ndị Christian na-eto pastor reverend fada na m ga-afụ the type of words ga-esi this man a na-akpọ Matias Ezeaku n'ọnụ. Just watch go this video ka unu feel the type of otu a na-eto this man. Even game understand, but Matias Ezeaku na funa. Matias Ezeaku did not have anything in mind to offer. Yes, Matias Ezeaku didn't have anything in mind to offer. Rather, Obia Kobia ne deceive some Umu Igbo ge deceive. Ona sina Chineke adịrọ. Ona sina Jesus Christ is a scam. Even daughter of tribe is a scam. Has no eji ekwensu o ji ọrụ ya niile. Na ọ bụrụ na eji ekwensu si na that is just ekwensu ji ọrụ ya niile, ju everything o wetere